Gọvanọ Chukwuma Soludo abịagonye nkwanye ugwu nyegara Mazi Chiegboka bụ onye egburu ya na ọga ya bụbu onye omebe iwu na-anọchite anya Agwatatu constituency bụ Dr. Okechukwu Okoye n'ọnwa gara aga. Onye nta aka anyị bụ Ejike Abana gara wetara anyị akụkọ a. Tupu ọ laa mmụọ, Mazi Chiegboka bụ onye bụ campaign director nke ya bụ onye omebe iwu na steeti a. Afụrụ ozu ha n'ụbọchị 15 ọnwa Mee nke afọ 2022 n'eteghị aka ndị omekome tọrọ ha. Ya bụ oke akwamozu nke akara n'ihi Chiegboka lara mmụọ bụ nke were ọnọdụ na St. Paul's Outstation Isuofia ma bụrụkwa Catholic Bishop nke Ikwulọbịa Diocese Most Reverend Peter Okpalaeke bụ nke nọ n'isi ya. Ya bụ akwamozu bụ nke wetara ihe ịkwa akwa, ihe iru uju nyegara ya bụ ezinụlọ, ndị ikwu na ibe na ndị enyi, tinyekwara obodo Isuofia na gọọmenti nke steeti a. Dịka ọ na-eti ha aka n'obi nakwa ndị obodo Isuofia niile, Gọvanọ Soludo mere ka amata na mmadụ 4 ndị a na-enyo enyo dịka ndị gburu ya bụ omebe iwu nakwa onye enyemaka ya bụ ndị nọ na ngalaba ndị uwe ojii ugbu a. Ya bụ gọvanọ mere ka amata na ọnọdụ ndị omekome na steeti a bụ n'etiti ihe nakwa ọchịchị, ma gosipụta na ndị omekome a bụ ndị nwụrụ iyi yere chi ha na-efe ma bụrụkwa ndị na-anwụ ọbara ndị mmadụ oge ọbụla. Na mbụ n'okwuchukwu ya ka Bishọp Okpalaeke kwuru na Chineke ga-ekpe ndị kpara ajọ agwa ahụ igbu onye omebe iwu ahụ na onye otu ya, ma kwuo na Chineke na-adị ndụ oge ọbụla. Bishọp Okpalaeke kọwara Mazi Chiegboka lara mmụọ dịka onye nke na-etinye uchu ya n'ihe niile inyere mmadụ aka nakwa ịfụ na ọ na-emetụta ọdịmma nke mmadụ, ma kpọkwuo ndị mmadụ ka ha na-esonyere n'ihe ọbụla ga na-enye Chineke otuto nakwa bụrụkwa ndị ga na-enye obodo nkwado.